Oglanya de l'enfer, umunemo luwebo kako. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Oglanya de l'enfer, ndiye gumo uwebo kenogo. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Uwebo ka. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Oglanya de l'enfer, umunemo uwebo kakwa. Oglanya de l'enfer, wa kolobia. Oglanya de l'enfer. Oglanya de l'enfer, wa bogobia. Oglanya de l'enfer. Oglanya de l'enfer, gadi woke. Hello, onye na-ekwu? Ọ ide m nsọ na-ekwu. Ide m nsọ ke nke na-akpọrọ m etu ụdọ dịkwa. Enukwana na Ndedeka nwụrụ. Yee, gịnị buru na? Monija ke nke na-akpọrọ mkpu. Ide m nsọ na-agwa nkịta na nna Ndedeka nwụrụ. Egbe itinukwere na-ekwu ya na nna Ndedeka nwụrụ. Na nsogbu adịkwala nke. Ọnwụ nke na wow. Ide m nsọ ke mbọsa ga-akwa ya. Asị aba na na-abịa abịa ka a ga-akwa ya. Bụka owo na-eji agwara ndị ebe fa na ọmị nwe gbakala opili. Nwa na ọmị ga-ekute ndị egwu mbọsị ahụ. Ba na m je peti ụlọ.
Ọzọ na ọmụ ọnwụ ngwa ga-enwe ụbọchị ahụ. Ụmụnna iremenere ndị anụ na-atọ bụ ụsọ na arụmachọrọ ya. Ụsọ na ọnwụ ụsọ na ọnwụ ụsọ na mmadụ nwa ụsọ na ọnwụ ajụjụ mụ na ajọ mụ ụsọ na ọnwụ ọ bụ ozi ndị ọma enugo ụsọ na ọnwụ Usanamwe abuzindam Usanamwe abuzindam Usanamwe ajojomo najomo Usanamwe abuzindam enugo Usanamwe haya Usanamwe Usanamwe ajojomo najomo Usanamwe abuzindam lele abuzindam Wagalenti nrodumo Berwele lomuma Aboki michacha galebu Ajame kuwo Yakweku malano Wakweku nono malonaka Wabu yeji amadike Aboki michacha na johwa Usala mado mwa Yakamo na juniyo Usale jide gonaka Yakamo na johwa Ngwake kwante nolo mofu Nye jiri tie kuo Lela nisi na wawa madu Unyaja nyanya bukori ede Lela nukune bumumbu Unyaja nyama bukali ede Lela nakala fumofu Unyaja nyama bukali ede Oyi bare yi bon Obalaga Yano sane mozibodi Oyi bare yi bon Obalaga Oyi bara tutire balaga Oyi bara tutele Oyi bara zutawe Yano sane me Lela la madu mwana Waboze ndama Lela la madu mwana Lela la Umuna di abataru Oriri aba mantu anako Oriri aba mantu anako kukuyesia Ifusia na zozu aso Ulomu yeji za zozu aso Jani miya na zozu aso Wabru no ya kwechapu anya wala wa kwechapu yori yo patra neno wa Makiya gerile pano disigoni Wabru no ya kwechapu ya kwechapu yori yo patra neno wa Wabo ya kana zozu aso Sono wabu wa no sono ya Sono wabu wa no sono wa Oyi bara butego Oburo sobia Mbe humada wana Oyi bara tutire bere Makiyi na mada ungo Oyi bara zotogu Obara sobia Makiyi na mada wana Oyi bara zotogu Obara sobia Oyi bara tutire bere Usana wabu walo sandiama Iyi jemere wanage mwa Mene yoko dinduwe Uwe kene kokene Ngwaga kwati nolo masu Iya jiri tiye kubo Iya mere laba hiyo Wemre na mwe benato Ofu wake jelo wahiye Wemumu wahiye na ato Webuze no fu wake Umu wahiye na ato mulamu Anata lusi aladiyo Emana diha jisi ekonawe Nde diha bali elisi elisi Leleke wake Leleke siko na chueko Unomu ya la luo Toro kuko yeri niyo Taku pucha ko yeri niyo
weruzie lefu mbọsị oriri eji dọke nwoke aka ozi ejiziri ụmụnne ya ewesị ha gbazi ọsọ na nwanne ha nọ n'ọrị ya imu ya kwuru n'ọnụ ya asị ya nwonyụpụ anya ya anyị si ya malite osi tọrọ ọkụkọ ya jenuenuwo anyị si ya bido afị ya osi tọrọ ọkụkọ ya jenuenuwo abọka imi chachala ajụwe a na-agba aka amụ ife onye isi ma mara ife onye isi ya mara ihe inyego ihe o ji amụ ihe mma onye isi bịa zọbara gị afịa inyego ihe oge o ji azụ afịa mma ma ya bụrụ na orisiri ego erisi onye dịnyere nwata lụọ o ji enyekwa ya ọgụ na mma ọgụ na mma o ji egbu ugbo ma o lụọ a na-agba aka amụ ife o kwere izu ma mere ọnwa lelela rịrị akarịala weruzie lefu mbọsị nke nwoke alagbuola ụlọ lelela rịrị akala ahụ ewetazie kaleri abalị wonwe egbole nke nwoke ọlaba shefele n'ụtụtụ o shefele n'ụtụtụ o ozi ejiziri ụmụnne ya n'atọ ewesị ha gbaji ọsọ bi ya na nwanne ha nọ n'ọrịa ewesị ha gbaji ọsọ bịa kele na nwanne ha alago mmụọ ụmụnne na teti ka bụ ọsọ gbara jebe ifuzie nga ha na-agba ọsọ ọ dịka nga dala kposi ya ifuzie nga ha na-eri mgbamba ọsọ ọ dịka nga katapila ala dị ugwu eruzie nga nwanne ha tọbara ezi ya ewe bido ịbakwa lele n'ọnụ ime ya lele n'ọnụ ma ime ya bere n'ọnụ ha anwụọ m efuo m mbrọda m njem ọnụ alala brọda m agbaghị ala m onye ji eme m ka nwanne ebesiala kwa wee hicha anya mmiri n'anya buruzie n'ozu nwanne ha nje na amachụarị tinye ya beri arrangement ebidoko ebido itiri maka akwaba ozu ha na-ata abanye mmoto welataba na vileji ama ebe na-atọ weleruo na be nna ha wee bido iru ụlọ n'ike n'ike ha rụsi sum debere ya brọda feticha anya fọnichọ ya ọfụma enwere keke ewute abụọ karịsịa ha mechaa wee baa ime obodo were na-achọ nwaanyị nke tụrụ ime ọkwa nke anyị alụrụ nwanne ya n'ozi ihe ndị ala ile bụkwa n'ụsọ n'ọnwa bụwa n'ụsọ ndị ọma abaka imi chacha ajabala ayịjọ ihe iji emere nwanne gị ma nwa mere ya ọgọ dị tuehe onwe ekene ka okene ụlọ iji arụ nwanne gị ma nwa rụkene ya ọgọ dị tuehe onwe ekene ka okene wee nwere ọnwa dị ebi n'ogo n'ụsọ n'ọnwa bụwa n'ụsọ ndị ọma oke nwa ala awọghị aka mere mmadụ kwuokwuo okori kemre ji ojiyo n'ụsọ n'ọnwa bụwa n'ụsọ ndị ọma egbe ya iti n'oruwele gị n'ụsọ n'ọnwa bụwa n'ụsọ ndị ọma ka arụkere m obodo anyị yo ka jere ọtọghị m ọma enyi m abalị du inspector ọbalị du ihe dị ọba nwa obodo anyị kelere ọba gburugburu abọka isi gị ji si ikele ọlụ obi nwe ibieke ekwesị egwu bụ egwu dị na mmeri shifimalele okeke ezi na nwa nọchiri obi na anyị si ya ji si ikele ọlụ Chief Benjamin ụkọchukwu smoke nwa wide mmiri ụgbafụlụ ego nke izi n'ala awa Mr. Christopher Udokwu mee ka ọ dị mma n'amụ ifeke Mr. Rizi Udokwu afụ nwa eleta na n'amụ ifeke Abidjan ka ị na-eme mma ya jeleje
yiri jadi dalo dando anwa me fuomo al mesra zona potara me mama leri udelerio afi malanda wipo la bono yaba iti baso oya furu chakara kadima kodo yayi keneti banyo kadima kusomo watu wango boyo lele liameka emibo awon me fuomo Ododi todo obiaje popo lele oyo odaide osomo gale ụmụwa enwere eji emere nwa n'ụwa ka nne mụrụ ya mba nwa ege emere nwa n'ụwa ka nne mụrụ ya ihe mekatakwa nne bụ nne bụ oyoyo ihe mekata nne bụ nne okwu ngwala gị ihe mekata nne bụ nne okwu ngwala gị n'ogo ihe mekata nne bụ nne okwu ngwala gị ihe mekata nne bụ nne okwu ngwala gị elu ihe mekata nne bụ nne okwu ngwala gị ihe mekata na nne bụ nne okwu ngwala gị n'ogo ihe mekata nne bụ nne okwu ngwala gị ihe mekata nne bụ nne okwu ngwala gị elu ihe mekata nne bụ nne okwu ngwala abaka imechachi sili gịnị nne bụ nne ikwulu gịnị nne bụ nne onye jemere nwa ka nne mụrụ ya nne bụ nne iji wee matụ na mbido onye polisi onye mụrụ gị nwanne mụrụ gị oyoyo nne prezidenti onye mụrụ gị nne onye gọvanọ onye mụrụ gị nne mụrụ gị afụfụ nne na-atalị nwa lili nne bụ nne bụ nne ya mekata na nne bụ nne okwu ngwala gị n'ogo ihe mekata nne bụ nne okwu ngwala gị okwu ngwala ụnụ ihe mekata nne bụ nne okwu ngwala gị elu ihe mekata nne bụ nne okwu ngwala gị abaka imecha aja aja mekwu okwu nne bụ nne afụfụ nne na-atalị nwa lili nne bụ nne nne na-agba ọgụ nwa ọ dị mma ọ dị ncha afụfụ nne na-atalị nwa ebuka nne bụ nne afụfụ nne na-atalị nwa bụlụ ibuo nne bụ nne ijerini ya gbaba mama bịaruo agụba nwata gbaba mama ya mama ebute nne ya alụrị aba nwata gbaba mama nne ha onye jamara nwa ka nne mụrụ ya nne bụ nne o afụfụ nne na-atalị nwa alili nne bụ nne ya mekata na nne bụ nne okwu ngwala gị n'ogo ihe mekata nne bụ nne okwu ngwala gị ihe mekata nne bụ nne okwu ngwala gị elu ihe mekata nne bụ nne okwu ngwala abaka imecha chọsịrị gịnị nne bụ nne oyibere ibe chefuole nne ya nne bụ nne afụfụ nne na-atalị nwa bụlụ ibuo nne bụ nne nke nwa agbọghọbịa cheta mama nne bụ nne nke nwa akolobịa cheta mama nne bụ nne onye jamara nwa ka nne mụrụ ya nne bụ nne ihe mekata na nne bụ nne okwu ngwala gị n'ogo ihe mekata nne bụ nne okwu ngwala oge ihe mekata nne bụ nne okwu ngwala gị elu ihe mekata nne bụ nne okwu ngwala gị ka kele m nne m ụlọ abụọ Kodeli Okafọ bụ nne mụrụ m afụfụ ọtala ime olili nne nke nnukwu oyoyo nne kedu ihe njemali nne ozuole nne chukwu nye m ego moto ngole mama m ọ bụrụ mechini m wee go ya anya obulu gbaba mụọ m
I love you, my mama, my mama, my mama, my mommy, yo, my mama, my mama, my mama, my mommy, yo, my mama, my mama, my mama, my mommy, yo. I love you. I go do better thing for my mama. Anything you wanna have, I go do for my mama. If I have money for motor, through to God I buy for my mama, my mama. Even though I'm machine, I go buy for my mama, my mama, my mommy, yo, my mama, my mama. Yamakatala nebune, okumbalage nugo. Yamakata nebune, okumbalage. Yamakata nebune, okumbalage. Kalwa yamakata nebune, okumbalage. Dala juka galinto fuma, yechichalechi. Yechichalechi nunuka kamuneku. Ndale shezine nunuka. Enwere chichalechi nunuka. Truta God ole wutemo we karisia. Imu yoje we miwe we kalisia. Enwere ndalechi nne maheru rogoye. Abake mi chacha na yokwa iyo ndane joka. Chibe na echichi by merit yo. Onye merit ye chichi kananye ezinne. Sechidana na nwale go n'aka echibe ezinne. Mwabawa bia 30 years weruo n'unuka. Oburu na obunya fadego ochie ye ezinne. Abake mi chacha device kananye onye waliwe. Yamekata na nebune okumbalage nugo. Yamakata nebune, Okumbalage Yamakata nebune, okumbalage. Hello yamekata nebune kankele zinne. Ezinne walugu kamune kene welwele. Karwa mama nachi nkele zinne. Sister Angelina Ochieze, Catholic Apostolic Ministry. Ezinne walugu kamuna boya ezinne. Chukwu nyale onye onyinye kebuli ibu. Ndị ọcha bataga mannachi maka sista. Chukwu nyale onyinye weji eme miracle. Wemere onye isi ofu ụzọ na mannachi. Keruo ma mannachi ebe mmemme na-eme. Wemere ngwara ojebe ije onyinye Chukwu. Nye ọbụla ịchọrọ na na-emekwa ya ofuma. Waburu ni na-azụ afịa ọ dị agazi aga. Were ndidi bịala na mannachi ịnara ekpele. Ndị ebere ka ha na-abịa mannachi nara ekpele. Ndị London abịaga mannachi we nara ekpele. Blessed the land ya dịgo na mannachi. Nke ọbụla ịchọrọ achọ ịbịa mannachi. Ọ bụrụ na ihe na-esiri gị ka ịbịa kene. Catholic Apostolic Ministry. Wele ekwu ọ na-eme n'aka. Ọ bụ ya ka mụ na-akpọ ezinne. Ezi mommy. Ihe o jiri bụrụ ezinne ka mụ na-ekwu. Ọ gbapụrụ mmiri na banyị yo ezinne. O butere transfọma ọkụ na-enwu. Ịpụtazie na nkwa ala ama nnachi. Filitecha nọ arụrụ ya ọfụma ezinne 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 ana m ekene gị. Jisi kelalo jisi ke Yamakata na nebune okumbalage nugo. Yamakata nebune okumbalage. Yamakata nebune okumbalage. Ezini fite kabaki neje kanja zuto himo. Yebata. Ogene san super. Oliver di kokwe. Asengi yari bonwu webezi na kwa. Mama ga lago muo webezi na kwa. Ifeji sigi yari bebezi na kwa gadanti ofuma. Wobu waja kwa nna moge eluo. Wobu waja kwa niye mbo eluo. Mama ga wana ngije tu yanka galiba. Yeza wanya baga lagi yo we laba chukwo. Asengi yari bonwu honwo. Onwu na-egbu mgbanya onwu na-egbu amade yariba.
yemekata na nebu ne okwu mgbala gị ebezi nakwa yemekata nebu ne okwu mgbala gị yemekata nebu ne okwu mgbala gị karụ ihe ma karata ime onye ka na-ekwu ugogbuzo chake yariba nwuo asị gị yariba nwụ ebezi nakwa mama gị alago mmụọ dibe ebezi nakwa ya na mụrụ nwa n'ọbụ n'ụlọ nka yariba ugogbuzo chake buko dibe nwe afọ nwe leta na buko yariba n'ebezi nakwa ndị bụ ugochukwu yaribazi yelio ọnwụ bụ olivaliba onye n'ọnwụ na-egbu mgbanye ọnwụ na-egbu amade yaliba na ọnwụ brọta o yemekata na nebu ne okwu mgbala gị nugo yemekata nebu ne okwu mgbala gị yemekata nebu ne okwu mgbala gị karụ itele nsa karọta yimo onye ka mụ na-ekwu enyi m pasta igirigi ezika oji akụ yariba ebezi n'akwa ìyàwó gánà na mmụọ ije ọma misisi gánà na orí aka ịbụlụ n'anya asị gị yariba ebezi n'akwa igwe niile eje n'ụzụ ma oge eluwo ọnwụ bụ ọba ịfọlịbọ ọnya enugo ikwabiri uwe bịa yariba nwụọ ebezi n'akwa yemekata na nebu ne okwu mgbala gị egwu anana yemekata nebu ne okwu mgbala gị otokolonya yemekata nebu ne okwu mgbala gị ala nile kuna ntechie Mr. Sunday Ugbala agụ na-eche mba nke mbọ n'ihi ọma abọkọ isi gị jisi ike o Chukwudi Ụzọma Elias Don King ọ zụrụ ụmụ ogbenye nke mbọ n'ihi ọma na London ka ọ na-eme mma Mr. Chukwudi anyị sikwa gị jisi ike o gịnị na-eme yaliba na yaliba ọ bụkwa international show promoters okwedasibike deme o Oliakụ Aboki Bichacha ekele m Ogochukwu papa mụla Aboki Bichacha Lusa na Ọkafọ isikwu ike Ezinna ọgịnị na-eme ọ chala ahụ afọ nwa na-agba ewu nwaanyị na-eresi anyị mmanya ọcha anyị na-aṅụ isi ike na alụ uche nwa beta deme o emerike nwambala asọ anyị kelere ndebe anyị ọgaranya ọ dị mfe mba ahụ ọgaranya adịla ofele ọ bụrụ ịta bred ka o ji abụ ịta bọns ọgaranya dịrọ mfechọ mfechọ ọgaranya adịrọ mfe ụmụnne m ọnụ wee bụ kakwa ọgaranya adịrọ mfe ụmụnne m uwe bụ ka ha egwo ọgaranya adịrọ mfe ndị egwu m uwe bụ ka enugo ọgaranya adịrọ mfe ụmụnne uwe bụ ka ọgaranya adịrọ mfe ụmụnne uwe bụ ka egwo ọgaranya adịrọ mfe ụmụnne uwe bụ ka ọgaranya adịrọ mfe ụmụnne m ọnụ wee bụ kakwa ọgaranya adịrọ mfe ụmụnne m uwe bụ ka ha egwo ọgaranya adịrọ mfe ndị egwu m uwe bụ ka enugo ọgaranya adịrọ mfe ụmụnne uwe bụ ka uwe bụ ka ọgaranya adịrọ mfe ụmụnne uwe bụ ka egwo ọgaranya adịrọ mfe ụmụnne
mmanụ wee bụ kakwa ọgaranya adịla mfe nwa kọlọbịa ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe nwa agbọghọbịa ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe agadi nwoke ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe agadi nwanyị ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe biri beredi ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe bita beredi ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe biri bọnsụ ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe bido mkpo ọgaranya adịla ofele agwaghị ihe nwoke jiri bụrụ ọgaranya sekedekede na mbụ agwaghị ihe o jiri bido ịmara na ọgaranya adịla ofele moto m dịrị o gwakwa gị o ọ dị ofele ụlọelu ya dị ebe niile dị n'ụwa na ọ dị ofele na agwaghị ihe nwoke ji bido wee sekedekede na mbụ ọgaranya adịla mfe ụmụnne m olu wee bụ kakwa ọgaranya adịla mfe ụmụnne m uwe bụ ka ewo ọgaranya adịla mfe ndị egwu m uwe bụ kelogo ọgaranya adịla mfe ụmụnne uwe bụ ka kwa ọgaranya adịla mfe ụmụnne uwe bụ ka ewo ọgaranya adịla mfe ụmụnne uwe bụ ka ọgaranya adịla mfe e nwere ọgaranya nkwurịta egwu a ọgaranya mụ na-ekwu ọgaranya na-enye na ogbenye aka ọgaranya mụ na-ekwu ọgaranya gbapụ ụlọ obodo mmiri ọgaranya mụ na-ekwu ọgaranya ma mgbe oyi nọ na mkpa ọgaranya mụ na-ekwu ọgaranya wetala obodo ọkụwe karuo m ụmụọka ka mụ na-eje eje ụmụọka oberi ele m ebe ahụ ka bọka ị na-ejezi ka nrụzi ụmụọka ka nzute oyibo ọma His Royal Highness Eze Dr. Festus Odimegwu the Ọka one of ụmụọka Eze Ubiri one of ụmụọka Ubiri ele Managing Director Nigeria Brewell PLC Lagos the Area Commander of Niger State gburugburu worldwide ikuku ọma nke mba na-asụ eyi m ikuku ọma anyị si gị ji si kela anyị na-agba gị ikuku ọma asụ chukene ninye ikuku ọma na-asụ eyi m ikuku ọma asụ ikuku ọma na-asụ ikuku ekuele ikuku ọma na-ekule asụ ikuku ọma na-asụ ihe iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ihe iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ịgbapụlụ mmiri na-asụ ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ịbatazie na-asụ ikuku ọma na-asụ ọsụ politiks adịgo mma ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ịbatazie na-asụ ikuku ọma na-asụ ije na be ndebe ọdịbe ewuo ikuku ọma na-asụ imere ya ọdịzie ka obodo ndị ọcha ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ikuku ọma gwali abọki ikuku ọma na-asụ na ya na-eji ya eji emeli obodo ikuku ọma na-asụ ọbụla nke obodo ji emeli ya emeli ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ka anyị rụzie biri wil ikuku ọma na-asụ ikuku ọma na-asụ nke tere stalaga biya ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ itere ultimate goda ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ itere legend nke anyị na-aṅụ ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ nke bụ aka tere mọti na ahụ ikuku ọma na-asụ ya nwere nke iji lekalịsịzie ikuku ọma na-asụ oge itere henikin ikuku ọma na-asụ ndị ọcha gbupụrụ gị okpuo ikuku ọma na-asụ England na-ahụ henikin ikuku ọma na-asụ henikin agago world wide ikuku ọma na-asụ henikin gala world wide ikuku ọma na-asụ ya ka iji bụlụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ ikuku ọma asụ ikuku ọma na-asụ wee igwe gburugburu ikuku ọma na-asụ igwe gburugburu anyị si gị iji si kelala ikuku ọma na-asụ ihe ị na-eme dị anyị ahụ mma ikuku ọma na-asụ isi nkele ìyàwó gị Ugeze Chinwe Odimegwu
osodi eme akụ nke mbọ n'ọlụ eze nwaanyị na-asụ ubiri elem ada dị ọra mmọ n'ụmụ ụka osodi eme akụ osodi eme akụ nwaanyị sodi ya eme ifeọma n'ọsụ osodi eme akụ eze nwaanyị mgbolo mma anya ghala obi atọ yele m nkwa egbu ego ihe iji bụla osodi eme ebe ọbụla nwoke na-eme ọfụma enwere ofu nwaanyị nke nọ ya n'akụkụ nke si ya jisi ike n'ala ya ka iji bụla osodi eme anyị na-ekene gị n'ogo karụ ite na nsa ka lọta ka nje kele ezi oyi mama ite na nsa ka boki na-eje ka nje kele oyi mama Chief Jerry ala abọsọ aka ji ugo nke mbọla ite na nsa asụwaji of ego Lagos omeka afọrọ n'anya ọfọsụ omeka afọrọ anya iji moto eme ọgọ ọkwa gị butere moto wee bunyesie ndị eze minti ka ibunyesịrị ndị eze ọ bụ ihe eji ama ọgaranya ịbatazi ihite na nsa ịrụrụ asụwaju police station maka Chukwu ọ bụ ihe eji ama ọgaranya ọkwa gị kwuru n'okwu sie na gị lechi ije emeli obodo ọbụla nke obodo ji emeli ga-emeli abatazie na kọstọm ndị welele ọlụ olili nne nnukwu maka Chukwu ọ bụ ihe eji ama ọgaranya ịgbapụrụ mmiri n'ite na nsa street light itinyere ya ofụma ọ bụ ihe eji ama ọgaranya ihe scholarship bụ n'ụwa maka Chukwu ọ bụ ihe eji ama ọgaranya ya ka njiri esi ọgaranya adịla mfe ụmụnne m ọlụ wee bụkakwa ọgaranya adịla mfe ụmụnne m wee bụka ewo ọgaranya adịla mfe ndị egwu m ọhụ wee bụ kenogo ọgaranya adịla mfe ụmụnne wee bụka ọgaranya adịla mfe ụmụnne wee bụka ewo ọgaranya adịla mfe ụmụnne wee bụka ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe Chupaska ọgaranya adịla mfe Ezikojiakụ ọgaranya adịla mfe Director Accountant ọgaranya adịla mfe Gọọmenti House Owele ọgaranya adịla mfe ugbo isi ọgụ nke izi na ite na nsa ọgaranya adịla mfe enyi ọra nke mbọ na amụ ifeke ọgaranya adịla mfe anyị si gị iji isi kelala ọgaranya adịla mfe isi nkele eji ma gị ọgaranya adịla mfe Nze Okechukwu ọgaranya adịla mfe Ezikojiakụ ọgaranya adịla mfe Okeọha one of Osu ọgaranya adịla mfe Head of Personnel ọgaranya adịla mfe Management ọgaranya adịla mfe ide atọ ka ị na-eme mma ọgaranya adịla mfe anyị si gị iji isi kelala ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe Prince and Lola Adaugo Jomotes ọgaranya adịla mfe Ọdịmegwu ọgaranya adịla mfe Managing Director Jomotes Company Nigeria Limited ọgaranya adịla mfe Abuja ka ị na-eme mma ọgaranya adịla mfe ebe ka odike nke mbọ na-asụ ubiri ele ọgaranya adịla mfe ọnwa na-etiri ọra n'ụmụ ọka ọgaranya adịla mfe ụmụnne gburugburu wee ọgaranya adịla mfe Prince Etebat Ọdịmegwu ọgaranya adịla mfe Managing Director ọgaranya adịla mfe Ede Ventures Nigeria Limited ọgaranya adịla mfe akụ enwe ebe nke mbọ n'ụmụ ọka bịa ọgaranya adịla mfe anyị si ya jisi ikele ọlụ ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe Chief Maxwell Okenze ọgaranya adịla mfe Dike Digbuo n'Amazụ ọgaranya adịla mfe Chairman PDP Osunuku Gọọmenti ọgaranya adịla mfe enyi ndị Dike Digbuo
ọgaranya dịrọ mfe ndị ọgaranya ka boki na-akpọ ọgaranya dịrọ mfe Prince John Okafọ ọgaranya dịrọ mfe Managing Director ọgaranya dịrọ mfe John Gold Nigeria Limited ọgaranya dịrọ mfe ọnwa na-eti eti na ọmụma ọgaranya dịrọ mfe ndị gbara ego na okolobịa ọgaranya dịrọ mfe ọgaranya dịrọ mfe karuo m ihe ọma ka nlọta ka nje kelee eze oyi ma ọma ihe ọma ka amụla eje karuzi ihe ọma karịta oyi ma ọma Chief Sir H.A. Onyaya from Managing Director Love Pharmaceutical Nigeria Limited Amurudu 1 Niko Lagos eze dị ọra mmụọ n'ihi ọma ya nwere ọgwụ bụ batala ọfụlụ unu ọmọgọ ọgwụ ya jụọ n'ime ihe a na-akpọ ya Exorange ka a na-akpọzi ya akpọ ọgwụ amali mma nnukwu imunye ọlala ụlọ ahụ ijuga bọki michacha ndị ọcha lalụ ya alụ onye bubatala ya osisi ka nkwụ England na-aṅụ ọgwụ a ịbatazie US ebe ahụ ka ọ na-akpọtụ akpọtụ iruzie na London ọ na-ewu ewu ebe ahụ ọ batazie Nigeria ọ dịghị agbọlụ ala ma ncha adịbasi abọka ị na-enye ụmụ nwa niile gagbali ntị ọfụma ije ahịa wee leta aba afịa je na kemisi zulukele na ofu batụlụ imunye ala alụla ahụ ịlụsịala ike lụgo gị gbake na-asọ kpọlọfụ ngaji nwa 5 minutes ike ga-echi ya taa asụ ọ bụrụ na akwala gị adasị ya na ọ dị alụzi ọlụ ma ncha gbake na-asọ kpọlọfụ ngaji nwa 5 minutes akwala gị ya akwụlụ kịnkịm ihe na-alụ bụlụ ibue ihe alụlụ olili nne nnukwu Exorange o mere aka ejiri mara ya B12 nke eji mara ya mmadụ onye na-ebubata ya osisi ka nkwụ osisi ka nkwụ osisi ka nkwụ eze dị ọra mma n'ihi ọma obere ihe nyere mba na omume osisi ka nkwụ President General ihe ọma Youth Association eyi m osisi ka nkwụ ihe mere riri nne nnukwu ọnwa na-etiri ọra n'ihi ọma eyi m osisi ka nkwụ ịgbapụrụ mmiri na-abụ n'ụwa ọ bụ ihe eji ama ọgaranya street light itinyela ya ọfụma maka Chukwu ọ bụ ihe eji ama ọgaranya ọgaranya adịla mfe ụmụnne m ọlụ wee bụ kakwa ọgaranya adịla mfe ụmụnne m ọhụ wee bụ ka ewo ọgaranya adịla mfe ndị egwu m ọhụ wee bụ ka enogo ọgaranya adịla mfe ụmụnne wee bụ ka ọgaranya adịla mfe ụmụnne wee bụ ka ọgaranya adịla mfe ụmụnne wee bụ ka ọgaranya adịla mfe Chifasto Gochukwu ọgaranya adịla mfe Managing Director ọgaranya adịla mfe Ugo Ventures Nigeria Limited ọgaranya adịla mfe Ugo Buzu ọcha kenke mbọ n'ihi ọma ọgaranya adịla mfe aka na-agba ngwa ya ọgaranya adịla mfe osi nkele nwanne fụlụ n'anya ọgaranya adịla mfe Chigbuo Ugochukwu ọgaranya adịla mfe afụ nwa eleta nna nke mbọ n'ihi ọma ọgaranya adịla mfe osi nkele oliakụ ya ọgaranya adịla mfe Lọlọ Ugochi ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe Ugochukwu ọgaranya adịla mfe Chitelude nwanyị ọgaranya adịla mfe oliakụ fọ nwa eleta nna ọgaranya adịla mfe Mr. Obi Nwanne Okafọ ọgaranya adịla mfe Managing Director
ọgaranya adịla mfe Obinik Nigeria Limited ọgaranya adịla mfe nwata mara ihe ọmara mkpa kembọ n'ihi ọma ọgaranya adịla mfe obere nwa na-echu obodo oyibo ka mmele ọgaranya adịla mfe Chief Basil Ugochukwu ọgaranya adịla mfe eze atụ egwu nke mbọ n'ihi ọma ọgaranya adịla mfe maka chukwu anyị isi gị iji si kalalụ ọgaranya adịla mfe Chief Leonard Ibeto ọgaranya adịla mfe Managing Director ọgaranya adịla mfe Opec Oil ọgaranya adịla mfe ike ọha nke mbọ n'ihi ọma ọgaranya adịla mfe Udoza ọgaranya adịla mfe Oil and Gas ọgaranya adịla mfe maka chukwu ọ bụ ihe eji ama ọgaranya amali ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe ụmụnne mmanụ wee bụkakwa ọgaranya adịla mfe nwoke na ọbịa ọgaranya adịla mfe na-agwaghị ihe nwoke ji bụ na ọgaranya si kede na mbọ karuo m ihe maka nleta ka nje kele ezi oyi ma ọma Chief Sunday Ibekeme womenife kemgbe n'ihi ọma ome baba ome n'ife ome ha womenife abịala Chairman Starish Construction Company Nigeria Limited omofome kemgbe n'ihi ọma yeyi ma omenife bụ ọga batabata ụbọchị ikpela nna gị omenife abakimi chacha abịala obe gị iwe wele gị uwe na amaka Mr. Godwin Ezana nwanne dị na mba kembọ nwanne dị na mba kembọ na mba anọ Prince Innocent Okeke Managing Director The Book Collections Nigeria Limited wewere gburugburu Chief Aruchid Ekejoba Managing Director Chides Holdings Nigeria Limited Akwanwa Chinewubeze ihe ọma ka isi eje kero mama nnachi ka njere tezo ohi mama onye nna ka mụ na-akpọ Chief Okeke Managing Director Okeke and Sons Nigeria Limited ezika nwa ọgaranya nke mbọ n'ama nnachi aka ji ugo n'ezi awa aha eji eje mba n'Igbo land aka ji ugo abịala Chief Okeke ezika nwa ọgaranya ọkwa ịma na ọ dị ofe ịbatazie na wọli ịrụ ama nnachi street yo iruzie na wọli ijọ maka aka ji ugo shopping center ebe a na-elekwa ife dị mma ọ bụ ihe eji ama ọgaranya ịgbachili mmiri na wọli wee rụọ onye ụlọ n'enu ọ bụ ihe eji ama ọgaranya ọkwa gị gwara abakie niile chi ije emeli obodo ọbụla nke obodo ji emeli gị isi nkele oliakụ gị Ezinne Florence Okeke Ezinne nwere ugwu nke mba n'ama nnachi nwaanyị mara obi dị ya ogele mara obi dị ya ọ dịka o jiri ọgwụ jido ya n'aka ezika nwa ọgaranya ngadanga n'ama nnachi ezika nwa ọgaranya ọkwa ịma na ịdị ofe n'ụwa nwanne m ọgaranya adịla mfe ndị egwu m wee bụ oke nugo ọgaranya adịla mfe ụmụnne wee buka ọgaranya adịla mfe ụmụnne wee buka ewo ọgaranya adịla mfe ụmụnne wee buka ọgaranya adịla mfe ọgaranya adịla mfe Chief Chinedu Chinagolo ọgaranya adịla mfe eze mgbe eji nụlata ọgbasịa n'aka
ọgaranya dị lọfe ọgaranya nụsiala ụlọ elu ọgaranya dị lọfe wele weti penti chọọ ya mma ọgaranya dị lọfe ọ dị na nwata eme ihe ego ọgaranya dị lọfe good morning na Lagos ọgaranya dị lọfe good evening na London ọgaranya dị lọfe weneje obodo oyibo ọgaranya dị lọfe otu ọgbọkị si echu mmele ọgaranya dị lọfe maka chukwu ọ bụ ihe eji ama ọgaranya amala ọgaranya dị lọfe Boniface chukwu nọnyere m ọkafọ ọgaranya dị lọfe managing director ọgaranya dị lọfe Ebony Block Industry Nigeria Limited ọgaranya dị lọfe akụkụ ike mba na ama nnachi ọgaranya dị lọfe nwanne abọkị mechacha ọgaranya dị lọfe Chief Lazarus Ntonchukwu ọkafọ ọgaranya dị lọfe nnachi na-ewu ewu ọgaranya dị lọfe ọ dị na nwata eme ihe ego ọgaranya dị lọfe nnachi anyị isi gị iji si kelọlụ ọgaranya dị lọfe kalụ ma ọgba elulu ka je reta zọghị m ọma ọgba elulu ka abọkị na-eje His Royal Highness Eze Ugonna Duru Osimiri deceased Obi of Ogba Eruru Igwe of Ogba Eruru the youngest king ọ dị na nwata bụla eze anyị si gị iji si kelala Chifujo onye kasị Joe Badiga ụmụagụ akpala ka isi eje nze nke mbọ na wide mmiri eziokwu atụ egwu ọfọsụ anyị si gị iji si kelala ọgaranya adịla mfe ụmụnne m ọnụ wee bụkakwa ọgaranya adịla mfe ụmụnne m ọhụ wee bụ ka ego ọgaranya adịla mfe ndị egwu m ọhụ wee bụ ka enogo ọgaranya adịla mfe ụmụnne m ọhụ wee bụ ka ọgaranya adịla mfe ụmụnne m ọhụ wee bụ ka ego ọgaranya adịla mfe ụmụnne wee bụ ka ọgaranya dị Chief lọfe Joe Ebomisi Managing Director Hobi the Formatis Nigeria Limited one person here ma anyị kelere o ọgaranya dị lọfe ezigbo afọ nne m gụrụ mbụ Chijioke ife ji bido kpọmawa abọkị bụ na oge m jere ikuku nwa n'ugwu Hausa oge ahụ ka m bido na-eji ka ndị abọkị so ụmụ nwanne m nwoke a na-akpọ Ngozi wee hụ m na-akpọ m abọkị from there pikie na-akpọ m abọkị then akpọkọtazie m abọkị m wee werezi aka m tinye abọkị m chacha so ezigbo aha m bụ Chijioke Ọkafọ etigo m egwu arịrị na ise na ihe m nwụrụ n'ahịa kịta bụ egwu ịtọ na-agakwa n'ahịa egwu izi m bụ Chukwudere odego ihe mmadụ ga-abụ n'ụwa Chukwu edego ya obi dị m aṅụrị nke izi mbụ ana m ekeregodi maketa mbụ Kilindo investment nwanne abọkị ka ọ bụkwa Amannachi ka ọ nọ Iweka ka ọ nọ na-ekenekwa Levi DOP m Levi Ikechukwu na-ekelekwa asistant ya Israel Odo na-ekelekwa my director bụ Chigozie Obodo Eze onye nwe onye nyere aka fụ na ya anyị na-eme na-aga ofuma na-ekelekwa Oisi ka nkwụ na ọlụ na Chief Okeke Ezike nwa ọgaranya na Amannachi ndị na-enyere m aka na-ekelekwa gburugburu Eze Ubiri of Ụmụọka onye nwe egwu ọgaranya dọrọ mfe ya na oriakụ ya Osodieme traditionally oge mbụ ka a na-asị onye na-eti egwu uwe onye ofe ogere ọ bụrụzie ọ dị ka onye a na-asị na ọ na-agba futbọọlụ oge mbụ ma wee futbọọlụ bụzie dọla so egwu ọ na-eti wepụtara aha ndị obodo anyị so ọ kwadoro ka akwado ya ọ traditional dance and wụrụkwana ihe tosiri etosi that na a ga-akwado ya ọ wụghị ofu ogere ọ ihe dị mma ka ọ bụ ọha na eze ndị Igbo onye ọbụla kaseti na-esel dịka hot cake onye Igbo ọbụla nụrụ kaseti ga-ala ka ịzụrụ ya and onweghị dadi traditional ndị Igbo onye ọbụla ga-ala ka inwe ya and egwu ya dị mma ka ọ na-asand well and bụrụ onye nwere erumisi n'ihe ọ na-eme na-agbakwa mbọ
so o kwesịrị onye ọbụla ịkwado ya ka o welite more and more. I can say that the production is wonderfully done. You see, there are people who are into the field, but they don't have the talent. And because of that, there is no creativity in whatever they do. So, but when you look at this production, you see creativity. You see much of artistic work. So, I believe that with this, that we have achieved a lot, and the musical album will sell. Honestly speaking, it is good for someone to be humble. You know, when you are working with somebody, you have to humble yourself. Don't prove yourself to be something. You know, no matter their level, yeah, they humble themselves in order to make sure that this production, everything in this production goes well. So I'm very, very grateful. If you have money, if you have any way of helping your fellow being, please help the person, because you do not know tomorrow. Let us begin to help others. Let us stop selfishness. It is bad for us because of money. You'll be watching at your fellow being to die, your fellow brother or sister to die because of money. That is very, very unfair. I am pleading, let us change this attitude of self-mindedness. Usana uwe abuzindam, usana uwe abuzindam, usana uwe ajojo mona jomo, usana uwe abuzindam enugo, usana uwe aya usana uwe usana uwe ajojo mona jomo, usana uwe abuzindam lele Wagalenti nodomo Barolelo muma Aboki mi chacha talewu Ajame kuo Yakweku malano Wakweku nona malonaka Wabu yeji amadika Aboki mi chacha na johwa Usala mano Oglanya de l'enfer, umunemo luwebo kako. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Oglanya de l'enfer, ndiegumo uwebo kenogo. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Uwebo kahebo. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Oglanya de l'enfer, umunemo uwebo kahebo. Oglanya de l'enfer, umunemo uwebo kako. Oglanya de l'enfer, wa kolobia. Oglanya de l'enfer. Oglanya de l'enfer, wa bogobia. Oglanya de l'enfer. Oglanya de l'enfer, gadi woke. Hello, onye na-ekwu? Ide monso na-ekwu. Ide monso nke na-akpọrọ m etu ụdọ dịkwa. Enokwa na Ndedeka nwụrụ. Yee, gịnị buru na? Monija kenke na-akpọrọ mkpu. Ide monso na-agwa nkịta na nna Ndedeka nwụrụ. Hey, egbe itinikwere na-ekwu ya na nna Ndedeka nwụrụ. Na so wadi blank. Onwuke na wow. Ide monso kemgbe sa ga-akwa ya. Asa ba na na-abịa ka a ga-akwa ya. Buka owo na eji agwara ndị befa na omenwe gbakala obi. Ba na mi ga-ekute ndị egwu mbọsị ahụ. Ba na mu je petu ụlọ. Ọzọ ya na mụ anwụ ngwa ga-anwụ ụbọchị ahụ. Ụmụnna iremerere ndị anụ na-atọ bụ ụsọ na arụmachọrọ ya. Ụsọ na nwe. Ụsọ na nwe. Ụsọ na mmadụ nwa ụsọ na nwe. Ajụjụ mụ na ajọ mụ ụsọ na nwe. Ọ bụ ozi ndị ọma enugo. Ụsọ na nwe. Ụsọ na nwe. Usana uwe
ọbụzi ndị ọma ụsọrọ nwuhe ọbụzi ndị ọma ụsọrọ nwuhe ajụjụ mụ na ajụ mụ ụsọrọ nwuhe ọbụzi ndị ọma enugo Usana nwuhe haya ụsọrọ nwuhe ụsọrọ nwuhe ajụjụ mụ na ajụ mụ usana nwuhe ọbụzi ndị ọma lelelele ọbụzi ndị ọma jeje ojewe ọbụzi ndị ọma lelelele ọbụzi ndị ọma jeje ojewe ọbụzi ndị ọma ngwa gale ntị n'ọdụmụ ọbụzi ndị ọma werelele ọmụma ọbụzi ndị ọma abọka imi chacha gale egwu ọbụzi ndị ọma aja m ekwuokwuo ọbụzi ndị ọma ekwekwu mmalụ ọnụ ọbụzi ndị ọma okwekwu n'ọnụ emelụ n'aka ọbụzi ndị ọma ọ bụ ihe eji ama dị ike ọbụzi ndị ọma abọka imi chacha na-ajụ ụwa ọbụzi ndị ọma ụsọla mmadụ nwụọ ọbụzi ndị ọma ya ka mụ na-ajụ n'ihe ọbụzi ndị ọma ụsọla ejide ego n'aka ọbụzi ndị ọma ya ka mụ na-ajụ nwa o ọbụzi ndị ọma ngwa gekwentị n'olu m ofu ọbụzi ndị ọma ihe njiri tie egwu ọbụzi ndị ọma lele n'isi na nwa mmadụ o ọbụzi ndị ọma onye ji anya anya ọgwụ ka orie dị ha ọbụzi ndị ọma lele na ukwu na-egbu ụmụ mgbu ọbụzi ndị ọma onye ji anya ma ọgwụ ka ụmụ Naịjirịa jụjụ onye ga nnaju nụ ka njụke nụnụ nwere onye bụ ji ibe ya n'ụwa ka njụnụ nwere onye bụ ji ibe ya n'ụwa ịbụ nwa gị bụ nwanyị nwere onye bụ ji ibe ya ịbụ chi nwa agbọghọbịa nke iche na ọma nụdị ịbụ chi nwa agbọghọbịa nke iche na ọma nwoke ibe bụ na mmadụ na-emere n'ụwa dịrị na gara aga ọbịa ka njụjụ nụ ibe anyị onye bụ chi Nigeria onye bụ chi onwere onye bụ chi be ya n'ụwa ka na-eme ọdịdị onye bụ chi onye bụ chi onye bụ chi ije asị na-eji afa ka ego nụ maka na enwego m ego ejiri eje eluigwe ibe eji eje eluigwe bụ ezigbo omume ụdị ndụ mmadụ na-ebinye n'ụwa nke a ibe anyị ndị ọma ibe anyị ndị ọma ụmụ Naịjirịa ndị ọma onye ọma jakota bịara egbo aga m akọrọ na akụkọ na-enu ụwa kọ n'ụwa nọ aga m akọrọ na akụkọ na-enu ụwa kọ n'ụwa nọ eji aba ya ga ego eji aba ya ga ego ụmụ Naịjirịa ndị ọma eji aba ya ibe anyị wee si na-eji aba maka ọ bụrụ na ị nwere ego nwanne m ị nwere ego n'ụwa wee nwekwa onye ji aba nwa ego n'ụwa wee nwekwa na mba dị mma ka ngwa ya eziokwu n'ike dịrị oke n'obi Chukwu ka ngwa ya eziokwu n'ike dịrị oke n'obi Chukwu anyị bụ ndị egwu bụkwa ndị amụma onye ọbụla nwere ego n'ụwa onye ọbụla nwere ego n'ụwa ị nwere ego n'ụwa wee nwekwu ezi aba dị mma ị nwere ego n'ụwa wee nwekwu ezi aba dị mma ka ngwa ya eziokwu n'ike dịrị oke n'obi Chukwu ka ngwa ya eziokwu n'ike dịrị oke n'obi Chukwu anyị bụ ndị egwu bụkwa ndị amụma ibe ji na-ekwu okwu wee si na-eji aba maka ụfọdụ aghọtara ibe ndị ekwu na-ene ọwa ndị ọma onye ga-ere ntị ọnụ ibe jakota ga-egbu onye ga-ere ntị ọnụ ibe oge jakota ga-egbuzi ọnwụ ndị nwere ego n'ụwa ma be nwere eji aba aja ị na-eji anya efu na onwere etu o si ede ọnwụ ndị na-nwere ego ma ba nwere eji aba n'ụwa ị na-eji anya efu na oke dịrị oke n'obi Chukwu maka enweka m ego ejiri eje n'igwe maka elika m ego ejiri eje n'igwe
Baba, eza nyebesha boku. Onye kemelu munje kukunu basinge tata. Onye kiwe nderewo, akiwane wajukwe tase wae bonde malu.